Yeah. Now I want to call my name so that you know where it is coming from. Yes. Bịa enyi nwoke. Enyi nwoke, ị baba arụzi ka baba emebe emebie. Yes, ọmụ onye just bebe ejere V6 ya na isi mime ejele ya na ị ga-aga stakwa parts. Moto ekwekwa start o, enwekwa ihe m hụrụ. Na m chere ị na-abịa. Mba ihe m sị m ajọ gị elekwanụ batrị m. But batrị na moto before gị ịkpana ya aka na. Bimegolo m zụrụ batrị a. Na kija ga ite gị ja watch amachi na ọka dị na ya adị gị lakwu na ahụla na iberibe. Ngwa chere. Bịa file elekwa file m before no full tank elekwa touch no reserve. Biko gwa m aha gị ahụ ọzọ. Ịmana ihe m bịara na village unu are very important. Agwa m na gị nwa the best mechanic nọkwa na the area. Nye otu isi arụ moto ndị mmadụ. Enyi chọ ka m bịa na village asatọ chije gị ba tụsa ma taya tụsa ihe niile na moto a. A na-egbukwa mmadụ na village information na village a na-apụ. Adịkụ na-achọwala ili ndị mmadụ. Ana ahụ ofe ka m ga-egbu. Mgbe eletu m si eloketi gị na eletu. Oh, okay. No, na-enwe hụ dịrị mekanik. Ni just na-elepụga dị shop anya. But elekwa ikwe na-azị injinia. Na ihe na ọsa na injinia. Leke akwụna nna but ikere akọwara m na ihe ụwụ sa na injinia na ị na-emewe egwu ọwụ moto ka ị na-arụ. Elekwa ụdịrị ihe a ga-akpọ ihe ka bikon. Ele ihe ọzọ tụrụ na moto. Ngwa chere dos na mapụ gị kelecha bọọlụ ife atọ baghị uru jos gaa jụọ ndị mmadụ onye gbasara onye iwe ịghọtara ka m jos Chineke mebere ka m si na village na alagono first dem agazire gị kewu ije